nwanne kem ele awila anum asị m ebe m n'ugbu a wo ụzọ awara si Owerri gawa Ọkigwe n'ime Owerri na steeti Imo ebe kemgbe awa ugbu a ihe na-eme n'Owerri dị ka ihe a na-akpọ ose abịọla oke n'ọhịa ngwere n'ụzọ ụlọ ọba ego niile ụlọ akụ niile nọ na steeti Imo ugbu a n'ime Owerri emechichana ndị ahịa emechichana ndị nne na nna ewerecha n'ọsọ gaa n'ụlọ akwụkwọ niile kpụrụcha ụmụ ha kpọlalụcha ụmụ akwụkwọ nke mahadum steeti Imo agbaracha n'ọsọ ugbo ọgbalalụ ndị na-ere ahịa ndị na-azụ azụ ile anya ugbu a ọtụtụ ihe dịka ebe a na-erecha ya ugbu a emechichicha na ụsọ na-agba a na-asị ndị oji egbe eme mpụ na amadị ha bụ si na onye ọbụla apụtakwala na onye apụtakwala na ụmụ akwụkwọ lawa na enweghị ihe ọbụla a ga-eme taa na a na-afanye aka n'ụkwụ na enweghị ihe ọbụla ọsọ na-agba ndị mmadụ na-agba ị ga-ahụcha onye na-agba ọsọ ya dagide nwanne n'elu ndị bụ ụgbọala enwecha ndị ke bụ ụgbọala onye ọbụla atụsụ ụgbọala ya na-agba ya dịka ebe a na-alụzi agha ọsọ na-agba ya na-akwụ a na-anụ ụda egbe ya na-akwụ o meziri ndị ọrụ nchekwa mapụtachicha n'obodo ọ bụrụ na e bidoro ihe ọsịsọ ugbu a ụgbọala onye isi ndị uwe ojii na steeti Imo mechie ebe ụgbọ gbafee ma ya na ụmụ nga ya ndị bucha egbe na-agagharị asị na a na-eme ka nchekwa nụrụ n'obodo ihe m na-agwa gị ugbu a ụjọ nọ ndị na-ere ahịa ndị na-azụ azụ ebe m na ugbe nwere ụlọ ọba ego abụ ụlọ akụ abụọ ka ya na-akpọ First Bank na Access Bank ya emechichana ebe a na-ere ihe nke a na-akpọ Crunchies emechiene ebe a na-azụ azụ ma supamaketị ndị a m gwara m mepechara mpụ ha niile emechicha n'ụgbọ a ị ga-ahụcha ka ndị mmadụ kwụcha n'akụkụ na-ele anya ụjọ na-abịa ụjọ na-atụ ahụ ụgbọala dị aṅaa ndị ọbụla amakpucha n'ibulo onye nwawe ihe na-eme n'Owerri ugbu a anụrụ m na ose ahụ bidoro ebe a na-akpọ ọgbakọ nke ụzọ awara si Owerri gawa Ọnịcha n'ụtụtụ a ọ wee too osu achị ugbu a mana ị ga-ama n'ime ike na-egbu ma ebe a na-akpọ Government House Roundabout ma Wedral ụsụ na-agba ugbu a egwu na-atụ onye nwawe onye ọnọdụ Owerri dị ka ọ dị ugbu a ọ dị mma ana m anụ ihe ị na-ekwu nwanne m ọ dị mma gịnịkwanụ ka ebe were eji bee mma n'aka ọkwa were gị onwe gị gbagharịrị ugbu a gbagharị ebe niile gosi anyị etu ụzọ si mepe gosi anyị etu ụmụ akwụkwọ si agụ gosi anyị IMSU front gate gosi anyị IMSU main gate gasị ebe niile gịnị mesịrị nwanne m ama orudu nkeji abụọ a m mara mechara ihe mkparịta ụka ihe esubiri ebe niile ọ bụrụ na anyị bidoro ihe anọ gị na-ahụ ka ndị mmadụ gbagacha ọsọ ma ndị chụpụrụ agbala ụkwụ ha ma ndị dara ada isi n'ụkwa ebe niile emechicha na ebe niile si n'ụkwa nwe onye na-aghọtazi ka ekwana ebe ihe achibite enwe onye na-akọwa ka ekwana ihe a na-anụzi wụ ụda egbe ya na agbakpakata mkpata bifo gị nụ ya gị hụzie na ndị ọrụ nchekwa abụla mgbapụtacha n'ime obodo ị ga-ama n'ihe mere onye isi ndị uwe ojii na steeti Imo eji aka ya pụta ugbu a ị ga-aghọta ihe ọ pụtara na onye isi ndị uwe ojii ji aka ya ugbo pụta buru ụgbọala ịlụ ụmụ nga ha na-agbagharị ugbo o tebeghị aka o si n'okporo ụzọ ugbu a gbafere ọ bụ iji gosi m etu ọnọdụ dị ugbu a ị ga-ahụ ndị na-ere ahịa na-ekwecha ụlọ ahịa ugbu a ha emechichichana ebe ugbu a m nọ ya wụ ụjọ egwu ebe niile ndị ụlọ akụ onye ọbụla lekwecha ebe a onye ọbụla emechiana ndị mmadụ nọzi n'akụkụ ụlọ ha na-enyozi anya ka a mara ihe na-eme nke a mana enwebeghị ihe ọbụla a na-akọwara ndị mmadụ ị ga-ahụkwa ugbu a anyị na-abịa ugbu a aga m ahụ ụmụ akwụkwọ ugbu a na ndị nwe ha ugbu a si n'ụlọ akwụkwọ ugbo bụrụ ha na-alọta ọ bụ iji gosi m na ọnwụ ihe m na-akọwa maka na ọ bụrụ na ọnwụ ya oge rubenụ bụ ụmụ akwụkwọ ji agbasa akwa ị na-aghọta m na-ekwu daalụ ọ gị na maazị na-ekwu anyị nụrụ ụmụ kepụkepụ a na ihe na-emegasị na Owerri ebe anwa ugbu a kwa ka ozi na-abịa na agbalụ fire service
ọkụ biko ịnụtago maka nke anwa maka okwu agbamọkụ ngalaba fire service anwa nke Owerri ugbu a anụbeghị m ihe ọhịa m gwagara ugbu a na egwu dị ọ wetu ụgbọ ịgwara m ugbu a ga aga m eji n'ụgbọala ugbu a gawa ebe a maka na ebe a na-akpọ fire service ọnụ ketere isi ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Imo nakwa ebe a na-akpọ gọọmenti house roundabout aga m aga n'ugbu a ka m mara ma ọ bụ eziokwu mana anụbeghị m nke bụ eziokwu egwu dị n'obodo mgbe enwekwara ebe a na-akpọ control post enwekwara onye gwara m ugbo na ọ dị egbe a na-agba ebe ahụ ugbu a emeela ndị na-ere ahịa ebe ahụ emechichana ma ndị na-azụ azụ ma ndị na-ere ere emechichana ịma na control post nọ n'akụkụ isi ụka ndị chọọchị Katọlik na steeti Imo na steeti Abịa ọdịgbo mana ebe ị gwara m ihe ugbu a ọ dịrị aga m agbaru ebe a ga mara ma ihe na-ekwu ugbu a ọ bụ eziokwu maka ọ bụ o nwere onye isi agbagotetu n'Imo steeti anyị na ya kwesịrị ime mkparịta ụka dịka ya na-akụ elekere 12 ọ bụ onye anwa bụ onye gbaala anya ma ugbu a na nsogbu dịkwa na Imo dịka na ndị oji egbe amaghị ndị ha bụ abatala obodo anwa wolu na-agba isi egbe na-achọkasịsa ndị mmadụ maka onye anwa na-agwa anyị na dịka isi kwuo na ihe mee bụ na ndị mmadụ bịa pụtasịa n'ike ụtụtụ taa gawazie mkpa ha dịka ha si agabu mbụ ndị awolu tibatazia wolu nyebezie nsogbu nke butezila ndị mmadụ ịgba ọsọ wolu gbapụwa na ya bụ obodo ọya nwa nwanne m ọ dị ihe mego ugbu a dịka ihe a mere mgbe ahụ enwere ihe a kpọrọ EndSARS nakwa na Febụwarị na Maachị nakwa na Eprel mgbe ahụ agbakpụrụ ọtụtụ ụlọ ọrụ ndị uwe ojii nakwa ebe a na-edesa ndị mere ihe ọjọọ nke nwa oyibo na-akpọ Correctional Center ọwa ụdịrị oso ahụ na-agba mgbe ahụ ụdị oso gbaga n'ime Owerri ugbu a ndị oso ka na-agbakwa n'ime Owerri ugbu a ọ bụghị ụdị oso a na-eme asịlekwe na ngalaba Owerri ebe ọ na-agba kewo oso zuru Owerri niile ọnụ onye ọwụla nọ n'ọsọ ugbu a ya bụrụ nwa oyibo ya sị na ebe a niile adịla deserted ọnwawo ọnọdụ Owerri ugbu a dịka m si agwa gị mana nke ikwu ugbu a sa agbaala ụlọ ọrụ ndị fire service ọkụ ihe m ga-agakwa ugbu a ka anyị mara ma ọ bụ eziokwu maka ọ kepukepu anyị nụtara amabeghị ma nke anwa ọ bụ eziokwu na ọ bụ mgbe afụzi n'anya amala mana biko gbadokwa anya ma ị na-aga maka na dịka anyị ma ndị omekome a na adị ejikwa anya afụ ndị nta akụkọ ọ na-abụ apụta n'ụwa anaghị asị ka echekwa ndị nta akụkọ maka na ọrụ ndị nta akụkọ bụ ka ewepụta ozi ka amara ihe na-eme mana ka ọ pụtasị na ndị omekome ndị akpa ike n'ala Igbo a ejighịzi anya afụ ndị nta akụkọ ịma na mba Afghanistan ndị Taliban na-akpọrọ ndị nta akụkọ eji egosizi nta akụkọ ihe na-eme mana nke ọwụwa anyanwụ gbara ndị a na-asị na ha chọrọ nta akụkọ achọrọ ndị nta akụkọ biko gbado anya ihe ha na-ekwu m ihe ha na-eme ebe a ị ga-asụzi ọwụzi anyị nwawo ndị ha na-alụ ọgụ ọgwụ ị ga-anweta a ga-ekwuwe gị ya dịzị ka nwere ihe ọjọọ anyị mere ma ọwụ ụrụ anyị na-arụkwa ndị n'iwu ụrụ anyị na-arụ ụrụ iwu kwadoro mana ọtụtụ n'ime ha anaghị eji anya nwaanyị ọ bụ ihe jogburu onwe na njọ ka bụ eziokwu biko gbado anya anyị ga-ahapụ gị mana ihe ị ga-eme bụ na-ewetala anyị otu o si aga ka anyị na-afụ otu o si aga mana nwere ihe ọzọ dịka n'ụtụtụ taa i kwuru na ndị mmadụ na-eji ụlọ akwụkwọ na-akpọnata ụmụaka ha ndị mmadụ ọ dị ka ọ pụtara na ndị mmadụ gara akwụkwọ ọfụma tata ndị mmadụ gara akwụkwọ ọfụma taa ya wo ndị mmadụ gara akwụkwọ ọfụma taa karịa ka esi bụ aga mana ka ihe a meziri ndị mmadụ enwere ka a na-akpọ ebe anyị n'ugbo a na-akpọ Ọjị Primary School inweta ụmụaka si agba ọsọ ndị nne na nna ha na-akpụ ha ndị ji ụgbọala na-akpụ ụmụ ha ọ ga-adị nke agha obidele mana mgbe m jụziri ụmụaka ahụ ọjụjụ ọnụ enwere ndị ke nọ n'akụkụ ebe anyị ma na BBC anaghị ehi n'ụmụaka ma jụ ụmụaka ntakịrị ha sị m na ndị nkụzi ha bara gboro otu iwu chụpụsị asị ha lawa na-asa agha dị na-asị na enwere ndị ga-abịa ebe ugbu a bịa ịba ha ma gideju ha na-asị ngwa ha lawa ha sịrị ka ha na-apụta na-ekwesị ka ndị ụfọdụ n'ime ha ndị nne na nna ha bịaziri na-akpọrọ ha na ndị ke nwere ụgbọala akpụrụ ha tinyeju ha n'ụgbọala ndị ke jikwa n'ụkwụ ala akpụrụzi ha na-agba ọsọ nwanne m ọ weta o si emebe
Daalụ onye nta akụkọ anyị. Anyị ga-arapụ gị ka anyị jee Aba, ebe onye nta akụkọ anyị nọkwa n'ebe anwa eche ka ọ bịa sonye n'ihe na-eme. Daalụ maka otu isi welu wetara anyị akụkọ nke a iwetara anyị. Ya gazie ọfụma. Daalụ. Onye nta akụkọ anyị nọ Aba, daalụ. Ndewo. Ọ dị ka ọ gị nwa ka anyị ga-ejezi ebe ị nọ ugbu a ka ị gwa anyị otu o si aga na Aba. Daalụ. Kedu mpaghara Aba ị nọ n'ụtụtụ taa? Ebe m nọ ebe a na-akpọ Ngwa Road. Ngwa Road a bụ nke nọ n'okpuru ọchịchị Aba South Local Government Area of Abia State. Daalụ. Ebe m nọ ugbu a bụ ebe Ngwa Road a bụ ebe a na-azụ ahịa ebe dị ukwuu, especially ụbọchị taa bụ Mọnde. Ụfọdụ ndị na-esi ala anyị dị iche iche, Aba, Port Harcourt, Cross River State na obodo South. Ụfọdụ ndị na-esikwa ala Yoruba na-abịa ebe a azụ ahịa ụbọchị Mọnde. Ebe a wee ebe ụfọdụ ndị na-ere ahịa na-eko ngwaahịa na-aha gị na main road. So mana ụbọchị taa anyị hụrụ na ebe niile tọgbọrọ chakoo. N'ihu m ebe ị ga-ahụ ndị Ebo Trans, ndị a na-ele odo gaa Ebonyi steeti na mpaghara ala anyị dị iche iche. Ị ga-ahụkwa na ha nọkwaghị na ọnụ. Onye ma Ngwa Road ọfụma mana ebe a bụ ebe na-adị very busy. Ọ na-ekwo ekwo especially ụbọchị Mọnde, dịka ndị mmadụ na-azụ ahịa ebe a na Mọnde. Ị ga-ahụ na ebe a na-ahụ ụzọ ebe a, mana ụbọchị taa ebe a tọgbọrọ chakoo dịka isi na-ahụ na onyonyo anyị. Ndewo. Daalụ. Ụmụ akwụkwọ agara akwụkwọ na Aba tata? Onwe ụmụ akwụkwọ gara akwụkwọ. Ndị ọrụ oyibo nke gọọmenti okpuru ọchịchị ime obodo ka a na-akpọ local gọọmenti. Erukwara m na mpaghara Aba North ruo na mpaghara Aba South, their local government headquarters. Onwe ndị bịara ọrụ na ụbọchị taa, onwe akwụkwọ agụrụ otu ọbụla n'ụbọchị taa. Ndewo. Daalụ. Dịka onwere ihe ndị mmadụ na-ekwu maka ọnọdụ a, dịka otu ha si fụta ya, ndị mmadụ ha kasị n'obi ha ka ha ji nọdụ, ka ọ bụ ụjọ anwa a na-ekwu maka ugbu anyị kasị were pụta ebe anyị nọ na a na-agbakasị egbe ebe ọbụla, nke bụ mere ndị mmadụ, ụmụaka gaworo ụlọ akwụkwọ gbanazi be ha, nne na nna na-aga ụlọ akwụkwọ na-akpọlata ụmụ ha n'Owerri. Dịka ndị nọ Aba, ị na-afụ onwere onye ọbụla gwa gị na ọ bụ uche ya ka o ji nọrọ n'ụlọ ka ọ bụ ụjọ ka o ji nọrọ n'ụlọ? Ndị nọ n'Aba, nke mbụ na Aba kemgbe ihe gbasara ọchịchị nwere onwe, ịchọ nwere onwe, Aba wụ ebe ndị ọ na-anụ ọkụ n'obi hie nne iwu ihe gbasara ma IPOB ma SOB ma ndị ọzọ. So ihe anyị na-ahụ n'ụbọchị taa bụ agbagwoju anya, n'ihi na ọtụtụ ndị mmadụ ndị bi n'Aba bụ ndị kwenyere na ihe a Nnamdi Kanu na ndị otu ya na ayọ ka enye ha. Ụfọdụ kwanụ ndị na-ekwe ha, mana ile pesentị ole na-ekwenye n'ihe a na-ekwu. Ị ga-ahụ n'ọwụ a na-akpọ a drop in the ocean. So majority of the people nọ n'Aba bụ ndị kwenyere na a ga-enweta Biafra, ma na-ewekwa iwe n'ihi njide a ejidere Nnamdi Kanu ma mkpagbu a na-enye bụ ndị otu ha, ndị na-achọ maka nwere onwe nke ha na-agbagharị na-ayọ ga-eme ka ha nwere onwe ha. Ndewo. Daalụ. Ịma o nwere okwu ọzọ bụ okwu ọ na-adị m na ọ dị mkpa ka etinye ọnụ ya, bụ nke metụtalụ ndị IPOB, ndị IPOB. Ha ekwuola dịka ozi ha zitere, anyị nwetakwala ozi n'aka ha, anyị na ndị isi ha ewolukwukwu okwu, ha na-akọwasị na ha nwa
akagbuola atụmatụ ịnọdụ n'ụlọ a, na ha akagbuola ya, mana anyị na-efu na ha kwuru na akagburu ya, mana ndị mmadụ kara anọdụkwa n'ụlọ dịka otu ekwu taa agbakwa egbe na ewere chịtasịa ndị mmadụ maka na ha pụtalụ dịka IPOB si ka ndị mmadụ pụtawazịa. Kedu ndị mmadụ na-afụtakwa ihe anwa na o nwere otu o si ada na ntị? merụ na dịka anyị nwere idea ihe mere na mpaghara Southeast dị iche iche bụ ndị mmadụ ịnọ n'ụlọ maka ihe a na-ekwu okwu ya. Ụfọdụ ebekwa akwụkwọ like Ụmụahịa okwe nghọta na ndị mmadụ ebupụtachara ahịa ma ndị ụlọ akụ mepere nri, ọ dịghị otu a na-Aba. Dịka enwere ndị kwenyere na ndị na-ekweghị, o nwere mmụta na ndị nọ n'Aba ebe a bụ ndị chọsịrị ihe a ike, mere na ụfọdụ ha si na ihe a nọzi n'ime ugbu a bụ ihe a na-akpọ voluntary sit at home. So ma IPOB, ndị ọchịchị IPOB ma ha asị ka akagbuo ma na akagbughị, ha si na onwe ebe ha na-aga. Ọtụtụ n'ime ha na-asịkwa na tupu ha eme ihe ọbụla bụ ibido ahịa, na ha chọrọ ka onye ndu IPOB Maazị Nnamdi Kanu bịa were ọnụ ya wee gwa ha na ha chọrọ ka ha hụ ya anya, maka na kemgbe eji jide ya bụ ndị nchekwa DSS na ha ahụbeghị ya anya. Ọtụtụ n'ime ha ndị mụ na ha kwukwara okwu nọ na-asị na ha na-enyozi ụdịka mmadụ dịka Emma Powerful na ndị ọzọ enyo, n'ihi na ha onwe ha na-ekwu na ha aghọtachasịkwaghị ihe ndị dị otu a na-eme. So na ha chọrọ ka onye ndu ha chọrọ ịhụ onye ndu ha anya, chọkwa ka ọ dị possible ka ya wagburu ọnụ ya zie ha ozi ya nke ha na-ezi, maka na ozi ziere m a nke a si na aka lọya Nnamdi Kanu bụ alọị na onye nke ọzọ na ha odecha ha anya, ha na-asị na ọ dị ka ndị eriela aka azụ, na ha erigo ngarị from the federal government wee na-asịzi ka ndị mmadụ nọdụ nọ. So maka n'ihi this division e nwere n'etiti ha, so o meziri ka ụfọdụ kwenye n'ihe ndị a na-ekwu, ụfọdụ ekweghị n'ihe ndị nke ọzọ na-ekwu. Ọ ya mere eji nwee imepe ahịa n'Ụmụahịa, mana Aba ebe a ebe niile m gara, ma Fox Road, ahịa niile, Ariaria, ahịa ọhụrụ, shopping center, cemetery, everywhere they locked. Onwe onye emepere gate ahịa, mana onweghị ndị pụtara na onwe onye na-azụ ahịa n'ime ya bụ ahịa. Ịzụ ahịa, yes, onwe onye na-azụ ahịa n'ime ahịa ebe ọla tọgbọrọ chakoo, dịka anyị na-ahụkwa n'ihe onyonyo anyị.